Nobody spoke to each other. We didn't see anybody like this. So he now chatted me up on Facebook because we deleted each other's contact and blah blah blah, all this stuff. Chatted me up on Facebook, and from there we started talking again, and now like, let's give it a second chance, let's stop all this marriage stuff, because then marriage thing was not even in my mind. Let's just try it, like date each other, a lot of it. 11 years ago, I was in a dream when the Lord revealed about her, even mentioned her name. And I said, why are you showing me a woman now? And they said, a time is coming. When the time comes, I will see her. I asked, how will I know the time? And the Lord said, when the time reach, money will start entering my hand. There were two. She and her girlfriend, they snapped picture together, and she posted it at her WhatsApp BP. So immediately I view it. I was able to discover this is my wife. I zoom it. I zoom the picture and I screenshot it. Immediately I forward it to my brother. I said, this is the woman, this is the girl. Agami surundi mozi, menye kekele. Agami surundi mozi, najaha yemma. Goshimiri, eruyari, lotuto gimna. Anu binofia, ifa kande mi kekele. Homo manu binowa. Fane bibere na jagi machugo. Fana simela, imela. Domema, Agami surundi mozi, neye kekele. Agami surundi mozi, najaha imma. Oshibiri, yeruyari. Otuto gina Anu binofia Ifa kanenye mi kekele Homo madu binowa Fane bibere na jagi machugo Fana simela Imela Obutu ologede Chineke obutu ologede Onye nememma Obutu ologede Chineke obutu ologede Onye nenyego Obutu ologede Chineke obutu ologede Ala nke mara mma ebe ndị anya ebe ndị nsọbi ọ na-enwu gị ihe ya nụrụ abụ ụtọ ọ na-abụkulu Jizọs a na-enye ya ekele rere ebi ala nke mara mma ebe ndị anya Anambra State, and by the Holy Spirit. Amen. Ebe ndị anya, ebe ndị nsọbi, ọ na-enwu gị ihe ya nụrụ abụ ụtọ ọ na-abụkulu Jizọs a na-enye ya ekele rebe ebi ị mara mma Chimu ịdị ebube ịdị oke ọnụahịa Jehova bụ Chineke onye nnefe ribe otito n'igwe ọgaranya ị mara mma Chimu ịdị ebube I'm fine. My name Ifeanyi Doris. So Ifeanyi, that's my father's name. So I've not yet changed my name yet. Ifeanyi Doris Chisun, and I got to meet my husband, I think 2020, 3 days after my birthday. Came to see me in school. That was my first time seeing him. That was the 1st August 2020. That was after we came back from lockdown, that COVID-19 lockdown in school. I was in E1 then.
So it's still going. You know, our relationship comes now ups and downs, the breakup, the makeup, all those things. Up to the point we broke up, we didn't even speak to each other for like a year. Nobody spoke to each other. We didn't see anybody like this. So he now chatted me up on Facebook because we deleted each other's contact and blah blah blah, all this stuff. Chatted me up on Facebook, and from there we started talking again, and like, let's give it a second chance, let's stop all this marriage stuff, because then marriage thing was not even in my mind. Let's just try it, like date each other, a lot of it thing. Afọ m bụ Ọhanebo Okwuchukwu Venaichus. Ihe mere m ji wee mee n'ụdị a n'ụbọchị tata bụ maka agbamakwụkwọ m nke a na-eme tata January 4th, 2023. Ya, a na-ebiakwa obi tọrọ m ụtọ ka ihe ọbụla si wee na-aga, maka na ama m ihe a uche Chineke ya mere o ji wee na-aga etu a. Obi dị nso aṅụrị. 11 years ago, I was in a dream when the Lord revealed about her, even mentioned her name. And I said, why are you showing me a woman now? And they said, the time is coming. When the time comes, I will see her. I asked, how will I know the time? And the Lord said, when the time reaches, money will start entering my hand. There were two. She and her girlfriend, they snap picture together, and she takes it as a WhatsApp DP. So immediately I viewed, I was able to discover this is my wife. I zoom the picture and I screenshot it. Immediately I forward it to my brother. I said, this is the woman, this is the girl. Yes, all. On the microphone, Mr. Suka. Every day I both grind on one day, it's a good day. We hustle hard to get money to enjoy life. If you wake up and pray and hustle, ige boutique. Just keep your head straight above him as a B5 fellow. You man no get in the chuku de la diaka. You want to judge why you go chuku kagosi kwegi. One never be chuku so no ya balu. Police are what if in them. Oh ya delema. Ayo ije yo. Nyaka kapusi nyano chuku oli so ya denjo. Akukalele mpa ya kaina yo iso. Makana mili maluyo asalugaluo. Pepe oya kili peke kili peke oya peke oya second sem oya second oya
onye nwachi onye dị mma na ndụ oke nwanne m ugo onye dị mma na ndụ n'ụwa o zuru onye ede m onye dị mma na ndụ nwachi na onye dị mma na ndụ n'ụwa o zuru onye n'ụwa o zuru onye ebinise ka ababiri ọfọndụ na ọ bụrụ ọfụ nso onye dị ndụ kwube ife ọya ekwe sabọta ọ bụ onye dị ndụ na-ata ji onye dị ndụ na-alacha aka ihe mkpọkọsọ mkpọkọba ihe mkpọkọsọ ego dị na boot ebinisi ka babara ya fondo na bụrụ ebinisi ka babara ya fondo na bụrụ ije n'ụwa bụ onye nọ n'odolie ije n'ụwa bụ onye nọ n'osi n'olie nọ olise meka n'ife dị mma dị gwọgwọ everybody know let's get to show ọzọkwa chukwu ebuka n'ife dị mma dị gwọgwọ ụtụtụ baba zo ọzọkwa Usoka na ndue na ndubisi Usoka na ndue na ndubisi Usoka na ndue na ndubisi ayo
branibe. Agamala liweze kunibe dema dema. Okay. Watching a mellow. Royal Jolon Josin, I'm a branibe. Agamala liweze kunibe dema dema. Even dema dema. Abada wele ya de kwesi. Wabali judia ho amobidia.
onye mata onye mụrụ nwa onye mụrụ nwa ọ bụ na onye mụrụ nwa asị m onye mụrụ nwa papa na ọnwa na iri nwa ka ị nọdata mara n'ụwa ebe mama na ọnwa na iri nwa ka ị nọdata Abo magadini de, ansawune. Abo magadini de loma, jebele mambo wa begala ya chimo tuku sobani de loma. Umada dem, wada dem, wada dem, wada dem. Mama bruya, papa bruya, ede doma niri ma kelo kazamuna. Yebo, wala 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 wala. Mama,